nabata unu n'oge ka anyị sụọ Igbo nke na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Creativity TV. Ele otu ị mere ka ime afọ ma m na ihe dị mma ma m na unu na-eme ọfụma. Aha m bụ nwaada Eze Alụsị nke Chinemere Dominic Ojuga na Walaeze. Ozi ekele ka wetara unu n'ụbọchị tata bụ ahịa Nkwọ. Ịmalife ị na-eme dị mma na-emekwu ya ọfụma, na-akpọkwa ekikere ụwa ka onye lụ gị aka. Na-esonyela anyị n'oge ka anyị sụọ Igbo. Ka anyị sụọ Igbo bụ program na-ewetara unu omenala Igbo, na-ewetara unu ihe gbasara ala Igbo. Na-esonyela anyị n'oge ka anyị sụọ Igbo chedabara gị site n'ụlọ mgbasa ozi Creativity TV. Aka m bụkwa nwaada Eze Alụsị Chinemere.